Na-akpọku ndị ichie ukwu na ndị ichie nta, sị va bịa tụọ nzu. Na-akpọku ichie nwoke na ichie nwaanyị, sị va bịa tụọ nzu. A sị m onye na-achọ nwa ya kulu nwa, o kulu nwa ka ọ bịa kene unu na ụmụnne anyị ndị na-aya ọya. Dịkpazụ n'ọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara n'ọnụ oveke, maka na ọnụ dibịa ma ọnụ mmọdị mma, ma ọnụ mmọdị mma bụ ọnụ Chukwu. A sị m unu dịka ogbu ọgwụ, onye bụ na-aya ọya ka unu jee mee ya ka arị dị ya mma. O nwere ndị na-aya ọya na-enyebe ọgwụ, arịba ada anata ọgwụ. A sị m ọtọgbọlụ tọtọlụ oji nira oji nira oji nira. Ana m agọlụ gọvanọ gị bụ onye n'obodo oyibo. Ibe ijele obodo oyibo bụ ka ije bute akụ na ụba. Obodo oyibo abụ nna ijele ka m kwuru si na ego obodo ahụ eluwelu gị isi, okporo ụzọ obodo ahụ eluwelu gị isi, akụnụba dị n'obodo ahụ eluwelu gị isi, ife ọbụla bụ ihe ịchọgalụ n'ebe ahụ nya ya eso gị wee nata. Egwu m na akụ luo ụlọ ekwu onye kpatara ya, akụ gị ya elukwa n'ụlọ. Tụọnụ nzu nwe kunu gozie nwoke, gozie nwaanyị na-esonye m, gozie nwoke, gozie nwaanyị ibe m na-adị mma, gozie nwoke, gozie nwaanyị nna alụlụ ọlụ. Na onye na nna ya nọ n'ogbo okwu na ikpe a na-amara ya, ebe ọbụla ya nọ na wee na-ele abịa ka nna agọ ele ya ọvọ tata, kwesị na ịkpọsa na ị ga-ele. Mụ na ụmụnne m ezugogo na asị na ọ na-abụ ezuo karịrị ide ma totuo ngịga. Na-akpọku ichie ukwu na ichie nta, sị va bịa tụọ nzu. Na-akpọku ndị mbụ na ndị egede, ndị niile mụ na va so wee bịa ụwa. Na-akpọku ụmụada na ụmụ ọkpụ, ada jele olu na ada jele Igbo. Na-akpọku ọgbọ m nwoke na ọgbọ m nwaanyị. Na-akpọku ọgbọ m etepụrụ n'afọ ime, ndị a mụrụ amụ a na-azụrụ azụ, ndị nwụrụ n'afọ nnebe, ndị egburu egbu, ndị bịakọtara ụwa nachighewe azụ, ndị nwụrụ n'ụzọ ije, ndị agbagburu agbagbu, ndị atọgburu atọgbu, ndị asụgburu asụgbu, ndị ji akava wee gbuo onwe ha, ndị nwụrụ n'ọkụ, ndị nwụrụ n'ogologo ezi, ndị mmiri liri, ndị dara elu wee nwụrụ. Akpọkuo m unu niile sị unu bata na ọsọ kọnụ bịa narị m nzu kọnụ tụọ na chi evoruwo chi ụtụtụ were ọkụkọ ewe dị na ọkụkọ si nya rapụ kwonkwo m nye jiri gịnị zụọ ụmụaka nri. Asị m unu na-ekwe n'ihi nzu nwe kọnụ bịa narị m tụọ na nzu kacha ugo bara ugo ji bụrụ eze irubalụ nzu a na-abara unu. Ọ na-abụkwa na anyụkọ mamịrị ọnụ ọgba ụvụvụ. Asị m unu bịa tụọ nzu na ọkwa na ozi na unu ziri m nya ka m na-eje. Ọkwa gwara nwata n'aka na-arụgburu ya arụgbu. Ọ sị nwata jide nkakwụ ya edewere m ọkwa ka na nkakwụ baa n'isi. Ekwenị na nzu nwe ka unu bịa nara m tụọ na unu sị m were nzu kpọva unu na mgbe ọbụla m kpọrọ unu oku na unu ya aza mma bụrụkwa na akpa bụrụ ive nkoghe. Dibịa bụ sị m mebe ka m na-eme ive dibịa bụ ka m si unu dịka ogbo mmelie nwoke ka ọ lelie, mmelie nwaanyị ka ọ lelie. Azụ nọ n'ọnụ dibịa ka ọ na-atọ na ọ na-atọrọ n'ọnụ oveke. Ọnụ unu nji wee bụrụ dibịa nya ka m ji akpọku ndị enu na ndị a tịba batakwa n'ọsọ bịa narị m nzu nwe ka ọ na bịa tụọ. Ọ bụ na iwelu nzu nwe nye m n'aka sị m were ya kpọwa unu mbọsị m na-abịa ụwa na ọ dibịa ka m kata na akara aka. A sị m na mma ya bụrụ akpa bụrụ ive nkoghe na mmadụ a na-abụrụ ogbenye bukwuola amụsụ. Mma jụrụ ọchịcha jụọ gị ga n'ovu ka m maara. Ọ bụ nzu na dibịa ka m na-eme na maya alụrụ ọlụ oyibo ibe m na-alụ ma maya ejere bute ike ibe m na-ebute ya ka nna ya unu ayị ya sị na onye m na-ewuli ite agụ agụkwana ya. Ndị be sị na ọ nọ n'ụlọ n'ụlọ eje elive ma eje elive. A sị m unu gozie nwoke gozie nwaanyị m na-alụlụ ọlụ, gozie na onye ukwu gozie na onye nta m na-alụlụ ọlụ, na onye akwa na-azụ a na-akwarọkwanụ mmadụ ma unu ekwena ka onye nkwa na-azụ ka ọ bịa gbuo na. Asị m unu na-enu nzu nwe ka unu bịa nara m ụtọ na chi evoruwo chi ụtụtụ were na ọkụkọ ewe dị. Onye akpọgwa ana Igbo mụrụ m sị na gwana ụmụnne m ndị na-azụ ahịa, ndị abụ na-azụ ahịa ka m dalara nye n'aka unu. Si na onye zụọ avịa, onye kpọsa ka ọ lee, na-akpọsa ele ka eji ama di avịa. Nwoke bịa golewe avịa, nwaanyị bịa golewe avịa, onye dị ọcha gowe avịa, onye dị nji gowe avịa, okenye na-ego avịa, ụmụaka na-ego avịa. Ebe ọbụla ya nọ na wee na-ele avịa ka m na-agọ ele ya ọvọ tata, kwesị na ịkpọsa na ị ga-ele. Egwu m na ulu ị ga-elita n'avịa ị na-ele ya karịa ọghọm ị ya eweta. Onye sị na ọ ya adịrọlụ gị mma, onye ahụ anwụrụ. Ụmụnne anyị ndị na-achọ nwa, kpọkuo ụmụnne nwa ha bi na mmiri, kpọkuo ara enu na ara ana, kpọkuo ife niile na-emelu m ife, ndị ichie ukwu na ndị ichie nta, ọgbanje nwoke na ọgbanje nwaanyị. Nakwanụ ụmụnne anyị ndị na-achọ nwa na ụnụ sị m na nkwuru n'okwu na ọ ya abịa na mmezu. A sị m onye na-achọ nwa ya kulu nwa, o kulu nwa ka ọ bịa kene unu. Onye dị na program a nụnwa nwee mesịa ya wee mụta nwa ya, jekwa na-ekene n'ebe na onye na-eli nri ka ọ dị akwachapụ aka ya, ebe ya na-alụ ọlụ ka ọ na-anụ ụgwọ ọnwa. Onye kpọlụ nne ewu kpọ nna ewu abụọlụ nwa ewu. Ekwe nna nzu nwe ka ọnụ bịa nara m ụtọ. Ife dị n'ala Igbo, ife dị n'Imo bịa tụọ nzu, ife dị n'Abịa bịa tụọ nzu, ife dị na Ebonyi steeti bịa tụọ nzu, ife dị na Anambra tụọ nzu, ife dị n'Enugu steeti tụọ nzu, ife dị na na Delta bịa tụọ nzu. Ife niile Igbo ji wee bili, ife lụlụ Igbo ọlụ bata na ọsọ dịka ogbe ọgụ ndị nna nna anyị ba unu bụ senti anyị bụrụ anya taa n'ihu na onye iberibe sị na ove nne ya tọrọ atọrọ ụtọ. Onye iberibe pụta n'iru ala wee sị na ove nne ya tọrọ atọrọ ụtọ. Na nwoke ọbụla bụ odogwu nne ya batakwa na ọsọ kwanụ bịa tụọ nzu dịka ogbe ọgụ na otu nwata na-etoro nwata n'iru nne ya tụbili anya nna ya bụ ọnwa ọkpọ n'isi. Agwa m na ife a na-agụ ji emile na-adị na mgba ma ife mbala ji arọ ntụ dị ya n'ogwulugwu. Gbanụ mgbanụ gụjie ji ogbusi kpere na abụ na na wee gwupụta ọdụdụ ya na-enyi nzu nwa kọnọ bịa tụọ na chi evoruwo. Ekwu m ife mmeli gbalị bịaba ma o jeli m abịakwa na ọbịa jegbu m gbuo onwe ya kpachiwa m ọkpa ava adaba anya bụla m cheta jiva jem anya onye abụ kpọrọ esi na ife na-eme jewere isi ewere isi etu ọbụla ogwuwe isi. Onye sị na ọ ya adịrị ọlụ gị mma, onye abụ anwụrụ n'aba Chukwu na ọdịnala ụdị a njikwa gị ụdị aka eji wee lee na ndụ gị. Ọ ya adịrị gị mma, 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 ọ ya adịrị gị mma. Ụdị a njikwa eko eji lalụ gị.